ife Evangelist Ebuka Obi. Evangelist Ebuka Obi. Chai. Evangelist Ebuka Obi buru amụma n'isi ma ọ bịa na mmezu. Igbo ekene m unu ọzọ ndị be anyị ekene eme gị ebe ọ bụ nene m udo dịrị gị. Biko achọrọ m kwunu nene testimony anụnwasị from aka Okwuluora wepụta ọkọwakwa nka Chukwu si wezi ekpele tụrụ Zion n'ụnụkwala onwe ya akụ Zion kpụọ ya ajụkọ ohere wee na-ekene akụ Zion akụ big asị na ọ ya adịla ya mmụọ n'ọkpọrọ Okwuluora sị n'ọkpọrọ ya and August approve of the call n'ọkpọrọ ya sị Evangelist Ebuka Obi kwu maka ya na ọ sị na ihe ọma ya emela ya. And he woke up that very day and what he has been praying for, trusting God for, barely because a man of God has decreed it. Because a man of God has decreed, and him, Okwuluora, believed. And believed. Your own belief. Nihi kwete na Chukwu na-emele gị ya. Okwa na ebe ya enwe na God does not even no situation here, no, God doesn't need your faith, but to make sure that his name does not go to the mud, God will make things for himself, so that glory should be and honor was be returned unto him. Abunamaro, this part of God, unamalia today. Also, go no quick like a monster seed that you can move mountain with it. So no matter you have no equity, no matter how you cook si where the God will decide to make things God na kanda makwa yes no mu akanwa koska nwa ka Chukwu si shake won ka Jobu si mekali amba Chukwu na okpo Jobu kpọlị asa Chukwu na let's talk ke hem melege njina pa Chukwu na wesi again Job ko onye che na ebo. When I laid the foundation of the earth, where we are you? Where we are you? Job juwe mbaziana kakolozia egient. So that word alone, you know, Owa is built on something. Another name maro. No, why is built on something is left for you. No matter how when the science gugidana, guchana, haya fukwa milia hadine nuana, bulana. Haya fukuya go and confirm. Just that hang equate hona mwadede. That's how they keep creating that illusion na Big Bang create you. Still na foko do one outside this earth na a parallel world. Manacho nkunu gegodu testimony Okwuluora anuma. Ana na chia 1000. Enwe ihe ọma Chineke melum tata. In fact, I made millions of naira today. Enwe ife Chineke melum. Hey Chineke. Kamera pa ikwu okwu. Akwa ife Evangelist Ebuka Obi. Evangelist Ebuka Obi. Chai. Evangelist Ebuka Obi buru amụma n'isi ma ọ bịa na mmezu. Ama m onye Evangelist Ebuka Obi bụ. Evangelist Ebuka Obi sị mmadụ gwa m na ihe ọma ga-emerụ m tata. Ezi m ozi a. Ama m taa ma akụ Zion ji kpọm na phone. Akụ Zion kpọm na phone. Si m na Evangelist Ebuka Obi si na ihe ọma ga-emerụ m tata. Nwanne, I made millions of naira today. Ntụasị ka m rapụ ifu echi. Onye ejikwa na onye amụma gwu egwu. Onwere onye dị perfect n'ụwa. TB Joshua ba our darling pastor prophet nwe nke ọ na-eme ọ dị emete. Onye ọbụla mụnwa bụ Okwuluora mme iberibe ebe ịgba n'aka. Mmerụ gị iberibe inwe ike na-afụ m ọsị na adịrọ m perfect. Ana m ekwu na Evangelist Ebuka Obi bụrụ amalishi ma ọ bịara mmezu tata. Somebody Peter or somebody na Instagram say na asị. Ọ bụrụ asị no problem. Ihe ọma bịa na ndụ gị ya bụ okwu asị. Ịma na ihe iji tụọlụ mmadụ ka a ga-eji tụọlụ gị. Ihe ọbụla iji tụọlụ mmadụ n'ụwa ka a ga-eji tụọlụ gị. Somebody akụ Zion bụ ọmụta n'ụtụtụ etete m ụlọ otu gị ọgbọ etinye m fonu m na airplane mode na-alahụ ụla. Mpiki kọl ahụ. Akụ Zion si m na Evangelist Ebuka Obi kwu maka nta na ọ sị na m na-eme ọfụma. Na ọ sị na m na-abalị ndị Igbo ure. Short na ihe ọma ga-emerụ m tata. Somehow. Ihe m nebere anya ya for a very long time. Evangelist Ebuka Obi abụrụ Chukwu. He's only a man of God. He's only a prophet. Mmadụ amali otuto Chukwu. Asị m na o buru amụma. Chineke si na okwu onye amụma ga-abịarịrị na mmezu. Na ihe ọbụla si n'ọnụ onye amụma
onye amụma ọrụ ọnụ Chukwu ka ọ bụ. Ihe m na-agwa gị mate ka m check time Akụ Zion ji wee kpọọ m na phone. Ka m chọọ call ya. Akụ Zion called me today. I'm trying to find the time. Akụ Zion kpọọ by 3:20. Up by 3:20. This is a call from Akụ Zion by 3:20. Akụ Zion kpọọ by 3:20. Sim na onye amụma si na ihe ga-eme na ndụ m taa. Enwe si na m ọ na-alahụ ụla nsogbu karị. Let me show you why I am today. Onwe one girl ndụ ya ga-agbanwe tomorrow. Asị m Chineke ihe ọbụla ọ ga-enye m n'ụwa lie ya sọm ihe ahụ abịakwana. Ihe ọbụla ọ nye m ga-enye ụmụnne m. In fact, ihe m ga-eme this period. Echi na nwanne echi, I'm going to Germany on Sunday. Unu ga-afụ, onwe one girl mfụ, maybe o butere indomie. O nwere ife o nwete. So ana m ana and the prince enyi nwoke nyere order. Ya nwa na-esokarị m na ndị week to make sure na m adara ada. Prince ọ maka enyi nwoke my number 2. O si oge move motor that nobody should stop until I ruo ebe anyị na-eje. Prince Omaka said nobody should stop. But I love these people so much. Umaka will notice no motor now. They had the 2 fair gears. And I need to make sure they come now. Had the 2 fair gears and 1 black lady. So you had to kusima habu only 2 of them, one bu fridge. Ofonye butere indomie. Ofonye butere fridge. Mana that particular girl. Nneku maki ya nwere ifo bute. Ha we fe to him. You had to kusimba ka ha say photo. Osimo want to take picture. Prince say 50 seconds. Sorry, because not 40 seconds. Because I know there more people will come. See that girl seem not to say photo. Ndin cause this ago. See I'm going to come and tell Osim I don't have phone. Hi, Owutem. Kefu now you're Chineke. Can anything about Batu here happy no? Oh God, big gozigi. And when you watch the video, you see. See and now come and take picture. I don't have phone. Or that one go near phone. That girl has some go near phone. Just that not they ashamed of herself. The girl they ashamed of herself no wear a phone. See and they come and take picture. You want to go to where class work here the gesture metum. If I may actually react to that statement. But Prince and you want to see let's go. Prince be a factor. And the second factor okay the girl say I don't have phone. Nchoka nkwuo something somebody bịakwem n'aka ka ifu ọbụrụ na ekwesị use but I'm just trying to tell you how this life work. Something might want to come to you, something else happen. I don't have phone. Imagine me, I reacted. Ka nkwuo okwu somebody bịakwem n'aka. Let me show you the video. Mana Chineke si n'oge that girl elugo. Agogom ha they need to come to Enugu first thing tomorrow morning. Let's see. But that girl will never suffer again. Awesome, I don't have phone. Let me find the video. Let me find that video. Can I watch? Yeah. Okay. Okay. Let me play the video again. Awesome, ask me I do the phone. Awesome, I don't have phone. There's a bunch of equal command bekwem naka. Let me play it again. Let me play it only on Facebook. Couldn't feel off, man. I don't have phone. Never can the conversation end. Awesome, I don't have phone. Let me show you our picture together. I don't have phone. You get with phone. Where go tomorrow? No come. You don't have phone. A very humble girl. And when they have choice, you na kage hen with the apare bage. They will start. Oh, what the man na apare on the internet. Nje check your bon andini na apare on the internet. Na to ase. Ine chalonye tere mano na abuye ono na apare ya na ebuye ebubo. Oburu ndị bego ndị boss ngwa mo na arụ adịghị ha na ha chi ibido business na mpa nwe kidney problem na ma nwe kidney problem ngwa for na at that point in time na nwere ife ngemenwu. They became my enemy. They went to form a cartel alliance. Onye chukwu tere mmanụ ka ịchọ bring it down. If you are able to push Jesus Christ down, then you can be able to pull me down. Look at the picture here. She wants to take a photo. See, and now you come and take a photo. I don't have phone.
O wutere ya ihere mere ya na onwere phone. Onwere oge o ji sim gonye ya phone. She never called me on phone one day. Oh, mwa watch video. I wrote on the internet and said, this lady, achọ me foge. Onye mu ya gwa send the text message. She never called me. She never collected my number. She never did everything, anything. That gesture was metal too much. I don't have phone. If Rebbe my classmate ya say a picture, yanwa ka door cover lieba. It's a picture, everybody is visible except the girl. Mano yanwa door cover iru ka Chineke chete. If not the beautiful women no there. Her friends in the church, mama, they were long enough to occupy the space na the picture. Mana akamoto mu cover ilu this girl. Onye oge emere ebere ka oge emere ebere. Onye omu iko na echere ya. Let me play the video for the last time. I don't have phone. Child, Jesus Christ. Ndi nwere ga mami yoni ji eme. Also, I don't have phone ndo azo to react. Somebody bịakwe m n'aka. She doesn't have phone. Tomorrow morning unu ga-afụ. Amụkwana m ka isi na-enecha na ịlaikili ihe na ngwa. Kabaru share this video. Subscribe kwana na this channel. We notification gị ka we nwee ike na nweta notification mgbe ọbụla anyị tele video ọfụ. Nke kachasị mkpa wee bụrụ biko onwe ha ọbụla ịchọrọ ikwu maka ya. Kabaru drop ya na comment section. Anyị na-agụkwa na comment unu. Anyị na-anụkwa n'ozi unu biko. Ihe ọbụla jizikwa gị mkpa. Like ya this video ma kabaru share ya. Ka anyị nwee mgbe ọzọ ndị be anyị.